ụmụ dị ọgụ mmadụ ihe n'afọ afọ ọzọ ya ga ọbụla bụrụ ihe n'aha Jizọs. Nwaanyị ọbụla ga-akụba ime alụrụ n'ala ọgụgụ ife ga-etụtụrụ atọ n'ọnụ egbe nduru n'abalị a n'aha Jizọs. Ụmụ agbọghọ na-achọ di nkirike ebe agha ọnụ dị ọma na-abịa si n'aha Jizọs. Ụmụ okorobịa ndị na-eyi sagin galụbe nwaanyị unu ya erie sagin ala unu alụọ nwaanyị n'aha Jizọs. Ndarị ọbụla ji onye ọbụla ị na-eri ji a ọ nara n'aha Jizọs. N'ihi nke a ndị eze niile nọ nga aka anyị nọ n'ọdịna ya anyị na-atụkwasị ya mma n'aha nke Nna na Ọkpara na Mmụọ Nsọ. I need to be packs table water. Packs table Amen.
Onye chichi na dị mmoji wee tie mọkọ. Daddy bịa na ịnwa Ekas. Original. Udu akọ mmiri ya wela. Akọ mmiri gara aga. Udu akọ mmiri. Asim okwa aja kunyegie na ọdịmma na ngozi na ọganihu ezinụlọ n'aha nke nna na ọkpara na mmụọ nsọ. ọnwụ onye ọbụla ka a na-echimejichi ihe gara through screening, through a lot of interview. Ọgbọ ọbụla passed. For you to pass interview, it may acquire honor, especially in this ancient kingdom. Honor is easy. It is upright. So here now do onye ọbụla bịara here on table. Onye ọbụla dị upright ihe na-eme. Ezigbo afa ka ego. Avambu Chief Kasima Somejukwu Emeniye. Dike dị ọra mma bụ ito Owerri. Broken one with the middle. Broken one with the middle. Amunye nego ni sowe bubu. Oye mwedu mulingani. That's my idea. I'm a lega chica. One neck,
Thank you.
nwoke echichi ibe eji ichie ga echichi bụ maka omenala iwe na-akwado ebe ọ bụ ise na omenala echeghị aka oke nwanne onweghị ibe ya emege maka na echekwa obi ichekwata Ugobụta ụzọ nke mbụ n'ala Ihite Owerri ugobụta ụzọ n'ihi ga-adị ka echi maka na echi adala agwụ agwụ irugoro nwanne kedu ka o si aga obere ihe akpọtụ ọ na-akpọtụ n'Ihite Owerri a na-ajụ onye isi ajụ asụ Igbo gịnị na-akpọtụ n'ike nke a ihe na-akpọtụ na anyị bịara echichi onye isi anyị bụ Ifeanyi Henry Mmadụeke ebe ọ na-echi echichi chief. kedu ka obodo si agakwanụ nwanne m ihe niile dị mma ọ bụrụ na ile anya ebe a ị ga-ahụ otu ụmụ na-asụ Igbo otu ejupụta ebe a iji gosi gị na ihe niile ga-aga nke ọma. o si kuba na ala asụ Igbo Royal Highness Eze Anambra local government. Wee ike gwa anyị obodo anyị nọ na ya ihe Obodo anyị nọ na ya wụ Ihite Owerri. Ndị obodo ahụ Ihite Owerri na-eri ji ọhụrụ today na-echukwa ndị na-eme nke ọma ndị gbara mbọ n'obodo ha na-echukwa ha echichi. echichi a ihe a na-echi mgbe ọbụla ka ọ bụ ihe a na-echi ma a na-eri sọsọ Ihe a na-echi ma amụwe emume iri ji ọhụrụ ma ọkwa nwee ihe emume ọdọ dị iche ha na-eme n'obodo a ihe a na-eme na onye mekwe m ji bịa ebe a taa wụ Chief Ebenezer Ogochukwu ọkwa ofu nwafọ ha soro nye echichi nke taa ya wụrụkwa n'ọgọ m nwoke ọlụ nwanne m nwaanyị ọ ya mere anyị bịakwa n'isi ka anyị nọ ya na ihe emere taa eze dị ọha jikwa m sị m na mmebi ya soro ya nọnyekwe ka eme ihe a na-eme. biko ndị ahụ chiri echichi n'ụbọchị taata enwere ihe dị iche unu na-ene anya n'aka ha